UGWUMBA. Alright. Good morning, good afternoon, good evening, good night. Anywhere in an no bosita, you think Chineke Mokasagina Jesus. I got regular man, I got regular man, I got regular man, I forgot regular man. That Chineke goes again, Jesus. Because actually, Poku also so I went young monster more to Kuna Guansuko Christ. Actually, Poku Banele Uzifito. And Moise Ozi for Biafrans, IPOB. And when Mozi for Nnamdi Kanu, and when Mozi for Ndietele Manu. Number one, the IPOB Ganumenti, the Biafrans, and well on Kewa. I mean, as IPOB and as I Masob, whatever, and well on Kewa, if I will be Biafrans. Number one, mmadụ eme n'onwe Chineke. Because if ọbụna na-eme na-eso na-egbu ozi Chineke zi Maazị Nnamdi Kanu. Mmadụ eme n'onwe Chineke, mmadụ eme n'onwe na ọka. Ọsọ ka ikuku na ọgụ abụrụ na ọgụ abụ onye isi lead this struggle now. Afọ na onwe gị na ịka mkpa karịa onye nọ na Ogboete Enugu House, provided no bonyi Igbo enwe ozi ezipụta azụpụta ka alụ anọ onye ọbụla na-alụ ya were ezi mmụọ na-alụ ya mmadụ afụ n'onwe na ọnya nwa Biafra pụtazịa n'ọgụ a ga-achị n'ọgụ a ga-abụ eze n'ọgụ a ga-eme ọ na-ewepụzịa gị no ọ bụ na ị nwere understanding Chineke agba anyị nkịtị till unu enwe understanding Chineke nye anyị mmeri yotago so anọ na na-emekwa n'ọgụ a bụ n'ọnụ nwa bụ no ozi ka ezili unu jelu ndị nọ n'anị ozi and ife eji mara onye ndu bụ ije ozi ọfụma so ebe ọ bụ na ị na-eje ozi a jee ya ọfụma na nkwụsị ebe a lee na ozi nwefọ nwanne m nwoke bụ Maazị nna m gee ntị ekwekwana ka mmadụ dị ndụ mee gị ka ị were ọnọdụ Chineke n'ozi a yọta ife na-ekwu ekwekwana ka mmadụ ọbụla mee gị ka ị were ọnọdụ Chineke n'ozi ya ka m kwuo ya nke ịtọ ekwena ka mmadụ ọbụla mee gị ka ị were ọnọdụ Chineke n'ozi andị chetakwa Biafrans bụkwa ozi a m na-ezie generally now ezigbo Maazị nke protekwa na Biafra bụ mgbakọ nke ọtụtụ ndị mmadụ ọbọkwa sọ ndị Jew ọbọkwa sọ ndị na-eme omenala majority of ndị a na-akpọ Biafrans bụ Christians and ọ bụ na ịnyụkọ mamịrị ọnụ ọgba ụfụfụ nke ukwuu. Are you getting me? So biko Maazị ekwena ka mmadụ ọbụla etoketa gị toketa anyị ka anyị were ọnọdụ Chineke ọ ga-ajọkwa njọ. Strategies of the enemy bakala ụba. Na ka mkparata na nke ndị isi nchụaja nke nso n'ofu n'imefa ka anyị tinye aka together na-ekpe ekpere. Then if na advice ndị DOS or whatever enwe mmadụ ịtọ nọ na bụ ụmụnne anyị mmadụ na-abụ n'ime fa bụ priest fa nọ na fa yi uwe ọcha ya bụ na eme ife ọfụma sọsọ nzukọ Catholic Church ezukọ iweta Biafra under 2 months so na ka ghara ịyakwa isi aka wee gbaba ụjụ ozi ka na-ezi ka ghara ịyakwa isi aka wee gbaba ụjụ. I'm not a Catholic, I'm a priest by the mercy of God. Mana ka ghara ịyakwa isi aka wee gbaba ụjụ ka ghara ịyakwa ọmakwa ka ya esi megide anyị akpọrọ ndị anyị agba wee jee ọgụ a weda ma ekwensu achọ ya ma ekwensu achọrọ weda ma ndị nọ n'obodo anyị achọ ya ma fa achọrọ ya. Biafra is a mind of God and ekwughị site n'ọnụ ọtụtụ ndị amụma ọ ga-apụta ife ịghọtago kama ka anyị ghara iji na ọmụnwa bụ iko nsọ ọmụnwa bụ onye a wee na-egbu onwe anyị oge anyị nyụkọta mamịrị ọnụ ka ọ gba ofu. So ndị isi nchụaja ife ọbụla ị nọ ama m na enwere onye nọ n'ọnọdụ isi nchụaja na ya bụ obi na-eje Rome Pope abịa Nigeria kwuo okwu enwe bishọp nọ na ya bụ ọsị ndị chọọchị ya ka eje ngagharị nke udo
Nigeria shake. So biko ebe ọbụla ị na-anụ unu zisa ozi a ka okeke nụ ka okoye nụ ka ọkafọ nụ ka okonkwọ ka ọ wee baa uru maka na ọgụ anyị na-anụ abụla ọgụ ụmụazị ọbụla ọgụ anụ arụ ọkwa ọgụ ime mmụọ. Let there be light in our land in Jesus' name. Locks fiat everywhere. So n'ife ga-adị mma onye na-eme ya na-elote eme n'onwe gị Chineke. Ọ bụrụ na ịbụ onye isi ndị IPOB, ịbụ onye isi ndị Mazọb, ịbụ onye isi eme n'onwe gị Chineke, because na ife elugodu Chineke ga-akpọlite ụmụ anyị. Biafra will come to pass. Jesus agaghị abịa till Biafra bịa na mmezu. Ife a bụ okwu na-ekwu ka Chineke gọzie anyị. Onye nwere ntị ya nụrụ ife mmụọ nsọ na-agba nzukọ Kraịst. Ụmụ Igbo ekwechigo yọtago anyị adịghị atụ egwu, anyị ụjọ adịrị ya. So ife na-ayọ bụ onye ọbụla tinye aka. Anala isi aka bụ ụjụ. Nzukọ Katọlik dị nsọ zuru ime ka ọgụ anyị na-anụ nwee weight within 2 months. Onye nụ ya ka ọlụ nwanne ya. Ọ bụkwa na nkụwa na-eji ọfọ ga-eme na ọ bakwa uru, mana anyụkọ mamị ọnụ ọgba afụfụ. Chukwu gọzie gị ka ife dị. Okike abịa ma na anyị nso. I've seen the rising sun. Atụ n'egwu ka Chukwu gọzie gị. Ama na ajiji n'obodo anyị maka na onye nwe anyị nọnyere anyị. Anyị adịghị atụ ụjọ. Maya bashka. Ka ife dị n'aha Jesus. God bless you.